Ọtụtụ amụma gọọmenti nakwazi otu ndọrọndọrọ ọchịchị gasị iche iche n'ala anya bụ Naịjirịa bụ nnọọ nke ndị mmadụ na-etitegasị n'ọkpọ ebe ha na-anọ wee na-aha onu ha aka megide wuruwuru wee site na nke a na-enweta agamniru. Ya bụ ịha onu aka bụ nke akọwagoro site n'aka ndị ji okwu ha agba izu dịka nke dị nnukwute oke mkpa iji wee mee ka ndị mmadụ nwee ike na-ebu agha megide wuruwuru n'ụdị dịgasị iche iche, ọkasị iji nnọọ wee mee ka gọọmenti nwee ike na-emejupụta ihe a tụrụ anya n'aka ya n'oge ọbụla. Ka Ekwi Ajide kọchapụrụ gị akụkọ a. N'okwu ya ka onyeisi otu Civil Society Legislative Advocacy Center and Transparency International CISLA-TI Awal Rafsanjani kpọkụrụ ndị ọrụ ha metụtara okwu akpụ n'ọnụ ndị ọkaikpe ka ha kpughe n'uju otu ndị mba ọzọ na ndị obodo na-enye aka eme mpụ n'obodo Naịjirịa n'ihi ịza ajụjụ na ezi ọchịchị. O kwuru na ndị obodo ọzọ na-enye aka mpụ a enwetabeghị ntaramahụhụ dịrị ha n'ihi mpụ dị n'ụlọ ọrụ ndị ọkaikpe nke butere na ndị mmadụ enweghịzi nchekwube n'ebe ha nọ, nke na-ebute ajọ mmetụta n'ịlụso mpụ ọgụ. Onye nnekwu ibe n'ụlọ ọrụ Center for Democracy Development CDD ọkammụta Jubrin Ibrahim kwuru na ọbụnadị ndị ọrụ kwesịrị ịlụso mpụ ọgụ enweghịzi ike ịta ndị mehiere ahụhụ n'ihi mpụ. Ndị ọzọ kwuru okwu na ya bụ ọgbakọ gụnyere onye dairektọ nke obodo ụlọ ọrụ Accountability Lab Ode Friday, onye nchịkọta African Center for Media and Information Literacy Dọkịta Chido Onuma, Samson Itodo nke Yaga Africa na ọtụtụ ndị ọzọ ga wepụtara ndepụta ịtụ aro bụ ụsa nye imemi na mpụ na Naịjirịa na mkpa ọ dị iguzobe ụlọ ọrụ na-alụso mpụ ọgụ na steeti na ime obodo. Ndị a ọnụ na-eru n'okwu kwenyere na mpụ dị na Naịjirịa nwere ike iso n'ihe na-achụpụ ndị ntorobịa n'obodo a nke butere ịda mba. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.